na-ebuli kwa mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọntambaki ndị oche ya fọntambaki fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọmụta ataba izi ha na-afụ m na soshal midia kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ nke mbụ, why you should not revenge. Why you should avoid revenge. Why you should avoid revenge. Nke pụtara anụ bụ na-asụgharị ya n'olu anyị bụ ihe kpatara ị ga-eji wee zelụ ịbọ ọbọ n'ike aka gị. Yes. Ọ bụrụ na ndị soro oyibo asụ na jungle justice, avoid it. You know why? Maka na ị nwere ike iji ịbọ ịbọfe abọfe ma iji ịbọ ma ya bụrụ abụrụ. Mana before anyị gaba n'ihu na nkụzi agba n'ọgbọ bụ ihe ị kwesịrị ịma. Ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Eprel a ka na-aga n'iru. Ejegoro m n'isi ụtụtụ achụ aja gaa ọfọ n'isi ndị niile sonyere anyị. Anyị kwukwara na aja anyị na-achụ n'igwe na ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru mba dum. Anyị kwuru na aja mbụ n'elu aja ịpụta ihe. Aja esigoro na eburu imirikiti ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now. Ọ nwekwa ndị na-esonyere anyị na aja since anyị bidoro eti date. As we speak, on the book 2024 as a whole, every January they are all work for so throughout the year. So about the Chinese one, a chat him na WhatsApp forward or a token donation. Here in the bell, I never hear 3 prayer requests. They were not a two and I go for the cook. You see, Macanike and Najana actually, you go weekend. Bosin Chicotia.
anyị na-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja mee sara aka n'aha mmadụ dum, gbagotazie na temple chụọ aja to entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi nọ na temple, jee n'ebe nchụaja gbuzie egbu wee mee sara aka n'aha mmadụ dum. I can tell you ike dị na aja na-achụ n'Igbo. Then nke a bụ ihe ị kwesịrị ịma. Then nke ọzọzi nchọ ka nkọwalụ gị bụ na ọ bụrụ na ị na-anụ olu m na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara administration anyị, ọ bụkwa ndị chọrọ iso na aja a na-achụ n'Igbo, chaatịa m na WhatsApp ma ọ bụ nwere ajụjụ ị nwere na nkụzi a na nkụzicha ya, chaatịa m na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Yes, ọ bụrụ na ị na-esonyela anyị site n'Eziokwu TV, nkụzi anyị na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ ishegharịa ndị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite, ịwọchịa ya. Ị ga-enwe over 1000 lectures na nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla. Nke abụọ bụ na ọ bụkwa na ị na-esonyere anyị n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọch na ya bụ channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel ebe a na-awọch Ugochitubelu movie production, ma ọ bụ ije na Eziokwu Great Movies na YouTube. Yes, then ọ bụrụ Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ka ịwọchịa ya. Ka ị na-awọchị ya na-emetụ aka na share button, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Nke ọzọ ihe achọ ịmatazi ewu na ịmalụ nke ọ ga-enyere gị aka, then iwe nwee ike na-esonyere anyị, ị na-esonyere anyị na-agwa ndị mmadụ gbasara our administration. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịara ụbọchị taa. Agwara m gị, ọ bụrụ na ị pay attention na nkụzi anyị ji bịa taa, ị ga-amụta something that will change your life for good. Gịnị ka anyị ji maka ya anyị na-ekwu taa? Anyị kwuo na isiokwu anyị taa bụ why you should avoid revenge. Why you should avoid revenge. Then ka anyị gaba n'ihu na ya bụ nkụzi. Ihe anyị na-achọ ka anyị kọwalụ gị bụ ọnya ka eji si ụlọ ebe na akwụkwọ Baịbụl a sị gị gaa bọ n'ụbọ. Yes, asịkwa gị na akwụkwọ Matthew sị don't judge so that you will not be judged. Ịbụ ụbọ dị n'aka Chukwu. Chukwu Okike bụ onye na-akwụ mmadụ ụgwọ dịka ọrụ ya si dị. Ọnya ka eji wee nwee law of retributive justice. Already established natural laws that ensure that now whatever any man sow, so shall he reap. Ọnya ka anyị wee kwuo Galatians 6:7, go and read it. Or say, God can never be mocked. Whatever you sow is what you reap. Pure ED. Whether onye ọbụla soro ihe ọma ga-eri uru ihe ọma, onye soro ihe ọjọọ ga-eri uru ihe ọjọọ. Whether ọ uru ka ọ bụrụ ya, maka na ọ bụrụ onye kụrụ ka ọ na-aghọrọ, na ọgwụ onye kpara na ọkọchị ka ọ na-aga n'udu mmiri. Ya bụ ihe ị kwesịrị ịma. Pụtara ya? So ịmara ihe ndị ọ ga-enyere gị aka. Ịmara na you are not permitted to judge. You are not permitted to take revenge on your own, to avoid injuring the person, his personality, his image, or even killing him. Human beings are not permitted to take life or take what you cannot create. Ma akọwalụ gị ihe ọdịnala Igbo kwuru maka ya. Nke bụ eziokwu na nwata m na-achọ ka mee ka ị mara. As long as ị na-ebi na this gross material world, ụwa ha na-afụ anya. Nke bụ eziokwu bụ na onye ilo ga-adịrịrị. Pure ED. O nwere mgbe mmadụ niile nọ n'ụwa ga-afụ gị n'anya. E nwere reasons for that. Mmadụ nwere ike ịkpọgasị maka ihi na vibrations si n'ebe na-apụta na his own vibration abụrụ ofu. Mmụọ so gị na mmụọ sie abụrụ ofu, maka na ife na ọchịchị na-enwero mmekọ. Yes, an upright man and evil man has nothing in common.
So for the fact that their set goals be different from his own or her own set goals, and as long as you are living in these gross materials, ụfọdụ nwere ike ịkpọga asị for many reasons. All ya kpatara eji wee nwee jealous, envy and rest of them. Yes, ọ bụrụ taa agwa ka o bidoro, mmadụ nwere ike ịkpọga asị maka ihi na ọ na-abụ ime ihe ọ gaara gị, ịchụ àjà ọ dị acceptable. Enediri nke akọwala gị gbasara ihe mere between Cain and Abel, blood brothers, according to that story in the Bible. They have blood brothers. Onye nke a wee farmer, while onye nke ọzọ wee hunter. You ghọtara ya? The farmer being Cain jee chụọ aja, otu omero the right thing, were ji lelele ihe etosiri etosi wee chụọrụ mmụọ aja, mmụọ wee reject ya. Nwanne ya nwoke bụ Abel wee were the fattest animal wee chụọ aja. Aja ahụ ọ chụrụ wee dị acceptable. Ọ nyanwa ihe mere o ji decide ya at all cost ya ga-egburiri nwanne ya. So ya na-achọ ịkụwara gị na ọ bụrụ taa ka human being, mana obi mmadụ jupụtara na aghụghọ, o wee gbuo nwanne ya, then wee nwetakwa ntaramahụhụ dị maka na o gburu nwanne ya. Nke bụ eziokwu bụ no sin will go unpunished. Ọdịnala Igbo does not encourage that. Mgbe ị na-abụ ọbụ maka ị nwere ike ji Igbo ịkpọfe abọfe, then ịkpọfe abọfe anwa ịfụ na ị nwere repercussion. Ndị gboo na mgbe ochie, o nwere ọtụtụ ezinụlọ ndị gbara ọsọ ọchụ maka n'ihi na egburu wee kwafuo ọbara. Ọbara ahụ ya kwafuru wee na-cry for vengeance. Ụfọdụ n'ime ha gbaa ọsọ mana agbatara ya n'ọsọ maka na ihe na-esi gakwa isi dị ya n'ime arụ. Kedu ihe m na-ekwu maka ya? O tego ndị mmadụ bido kwafuo ọbara n'ụdị dị iche iche, mana aka nte yu na ọbara ọbụla ịkwafuru na igburu mmadụ direct or indirectly, enwere repercussions here. So avoid ihe ọbụla ga-abụ ka ị wee megide mmadụ. Ị nwere ike imegide mmadụ n'ụzọ dị iche iche, ọ bụrụ sọ mgbe iji mgbagbuo mmadụ. Ị nwere ike ime na nwe ha na-akpọ character assassination. Ị nwere ike ịnọkịta act of hatred, act of envy, chọọ ka imegide mmadụ ibe gị, marụ na ụgwọ ọrụ gị nọ na-eche gị. And the law of karma ọfọdụ ogwu ga-arụrịrị ọrụ ya, because evil that men do, understand, remains with them. So nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị na-etinye aka n'igbu mmadụ, enwere repercussion dị ya. Ka mmadụ ga why you should always expect that. Mmadụ niile ama afụ gị n'anya. Yes, ana m atụzi gị ọdụ asị onye ọma na-ege ntị. Mmadụ niile ama afụ gị n'anya, mana ihe na-achọ ịkọwara gị bụ ignore your enemy, mana iji na-etinye n'obi ma ọ bụ na-ebe akwa na-asị Chukwu ọnọzikwa. Ihe a bụ life experiences. Ọ ihe niile aka ị nidiri ihe experience ịfụ na mmadụ, obi mmadụ jọrọ njọ. Onye ọbụla hapụrụ obi ka ajọ ihe wee tuoro ọnọdụ. Ị ghọtara ya? O nwere onye a na-akpọ Jizọs, ama n'ilugo the story na Bible. According to my own research, a sị na ọ na-agagharị na-eme mma. O nwere any evil recorded to his name. Mana o please everybody. The answer is no. You can never please your enemy. Also gonna ya bụ onye itiri ndụ gị. Onye bụ your enemy remains your enemy for life. Ọ bụrụ na ọ strike, ị mara na ọ na-achọ opportunity, mana ọgwụgwọ ma ọ ya strike. So always be watchful. Ewee sị na onye a na-agagharị na-eme mma, enwere any record ebe ọhụrụ o mejọrọ ha. Even ndị nke bịara crusade ka ọ jụrụ ụmụazụ ya, o nwekwara ihe unu nwere unu ga-enye ndị a. Ọ gbakọrọ mbọ fidie ha. Nke onwe bụ na onye mere ihe na mbụ, nye ha nri oriri,
I can tell you na onye ifidiri nwere ike ibitray gị. Onye ifidiri, onye imere ọgọ nwere ike imegide gị n'ụdị nke a maọbụ ụdị nke ọzọ, even to the point of taking your life. The same people ahụ ofidiri many times. Ọgwa the same people aka Herod kwa mgbe o rejie. Herod wee jụọ ha, onye ka unu chọrọ ka a hapụrụ unu? Ọ nwanne unu nwoke bụ Barnabas bụ onye ekperiba, onye ori, ka ọ bụ eze unu bụ Jizọs ka a ga-ahapụrụ unu? Ịma na ndị a wepụtara ọnụ ha ji eri ji eri ede wee sisi gbuo Barnabas, si gbuo eze ha, then si hapụ onye ekperiba onye ori. You can see the quantum of hatred. Yes. So gịnwa bụ onye akpọrọ ọrụ, gịnwa bụ onye ọdịnala, don't expect everybody to love you. Some people might be pretense. Yes. So ihe ị ga-emedewe bụ keep on calling your ezumezu to fish out those enemies hide under the sheep clothing. Mana ha bụ ndị ilo gị, mana ha azụnyere as if na ha bụ ndị enyi gị, mana ha for opportunity they will blackmail you. Ha ga-echefu ihe ọma imere ha. Ihe ha ga na-achọ bụ ya downfall. Ife ha ga na-achọ bụ ebe ị nwere weak point. As long as you are here on earth, no man is perfect. Now they will be looking for your weak point to use it to catch cruise, to use it to blackmail, and knowing fully well that human being cannot judge aright. Human being judgment ga-ejupụta na error. You know why? Human being don't see beyond their nose. That is what makes us human being. Onye akpata Chukwu okike pụrụ ime ihe niile did not allow human to judge. Maka ị na-judge, ị ga-judge within the time, space and time. Ị ga na-judge within the limit ebe ị matebe. Onye ka eji sị gị hapụ ka Chineke judge ya. Maka na Chineke bụ onye na-afụ obi mmadụ. Ọ na-afụ beyond space and time. Ọ na-afụ beyond ihe bụ ihe mmadụ mere. Ọ bụ onye na-afụ ihe mmadụ mere n'elu obi mmadụ ji wee menya bụ ihe. Ọ nwere onye ga-eme ihe out of etu o si ghọta. O mere out of hatred, mana o mere etu mmụọ ya si wee nye. O mere out of love. Chukwu okike adara agụ nka, mana mmadụ ga-agụ ya. Maka ihe mmadụ nọ ịgụ ụmụ so ebe si mejọ ya, mana mmụọ amarugo na onye ahụ emejọrọ maka ihi na nke a maọbụ nke ọzọ, maọbụ maka ihi na n'ọfụgo ihe dị. Example, mmadụ nwere ike na-agụ ihe imere ya, mana mmụọ nwere ike chekie na mmadụ na-abụ adọkwanụ compatible. Therefore, let all of them go their separate ways. Mmụọ can see those things, mana human being I cannot see. So mmadụ na-anọ na-agụ support ebe mmadụ si mejọ ya, mana mmụọ na-afụ reason mara ihe kpatara ihe. Ị nwere ike na-agụrụ mmadụ fault na-ebịa n'ihe ego na onye rọ gị. Like today, afọ m onye bịara na Facebook na challenge MC Bakara maka na ọfụ n'ọnụ mma rụọ ụlọ na-ebi ọfụma na-agba moto. Therefore, onye a wee sị blackmail, ọ na blackmail ka m na-achọ ịgwa gị, wee na blackmail ya na-asị that na ya yọrọ ya ego na MC Bakara enyere ya ego, na ya na nwunye ya dị ime, na ya na nwunye ya bi na uncompleted building, and na nwunye ya dị ime. So na ya yọrọ ya ego na onyere ya, and na kịta na nwa ya nwoke nwa nwụrụ, na ya na ihe ego ka o jere nchi ụlọ. Wezie pụtara na social media ihe ọ bịazi ime o blackmail ọkwa eziokwu. Na nwere wee respond na nke mbụ na yawa MC Bakara ọ na-atụ anya ka onye bụ ya ego, ọma mmadụ one nọ na line dependent on nyanwa, ọma family responsibility and relative responsibility obu. Now o nwere ego o nyere ya debere ya, nwere onye mere ibie. Now
o kwesịrị ije wee na blackmail ya because na ọ bụrụ ji mineral resources dịrị mụ na gị na ji the national cake cannot be able to solve problem of all citizens ọ dịrọ possible. Ọ bụrụ na onye a ị na blackmail na n'ọfụ nna mụrụ gị na ya, nna gị wee hapụrụ ụlọ fọdeki, nna gị wee hapụrụ ụlọ factory, o wee bụrụ ụjọ na ọ na-eri sọsọ ya onye rọ gị. I nwee ebe basic ebe ị na-ekwu na oji oke gị na ya, ị na-ege ntị. Ọnya batara ụfọdụ ga-ejesi na gọọmenti ga-aga na eblem na leadership because na leadership ji oke mmadụ niile ndị ahọpụtara ka a na-elekọta our commonwealth anya maka ọdịmma mmadụ dum. Ọ bụrụ na iwere leadership iwe based on na ị nwere right as a good citizen na ọkwa niile eme ihe kwesịrị ime as a good citizen, nke a dị beta dan ịpụta kịta ị na-ewere onye n'ọrụ onwe ya iwe na-eyọrọ MC Mbakara ego onye rọghị ego ma ọ bụrụ onye rọghị ego isi wee chọọ ọ baa na blackmail. Do you expect him to give money to everybody ọ bụla ọ fụrụ? Ịma mmadụ one na-abịa na inbox? Ịmarọ, you cannot tell. And o nwere ndị nwere more pressing issues. Yes, o nwere ofu onye mụ na ya na-eso na social media. Now this morning full message I wake up, full message nọ n'ụlọ ọgwụ na-aṅụ drip na akwụsịzi ebe na ahụ adịrị ya. This one is a pressing issue because no honor as matter of life and death. Etu a ka ọ dị that ya MC Mbakara ị na-ekwu maka ya, then o nwere ike onwe more pressing issues. Moreover, na ị nwere na gị na nwunye obi na uncompleted building. How come? I nwere ihe na nwunye enwere ihe na-alụ, then something is wrong. Somebody is there onye mere ihe o kwesịrị ime, either the wife or the one. Now you lose your responsibility gị na blackmail another person. Who does that? Ya na okwu bi ewu na enmity ga-adị with that that one onwe ya turn go to enemy to the extent no send good bad energy okorozi odido pụta na social media because ihe mmadụ chelo wee sị ka ọ bịa blackmail mmadụ abụrụ ihe one day o chekataga ya n'obi pụtazie ka ọ bịa blackmail. Ịfụ na ihe butere onye a MC Mbakara okwu na ihe butere ihe okwu bụ na gịnị mere na onyerọ mmadụ niile chọrọ ya nọ including this particular person ọtọ go to enmity as if na o nwere ihe onye na-edebere. Onye a na-ekwu datin jụọ ya ugboro one ka ọ sọpọtụgoro ihe MC Mbakara na-eme wee na-emeta ego. Ịmụ na life is all about give and take. Ugboro one jụọ ya nwa na-adịghị anyị na-ekwu datin ugboro one ka o fologoro MC Mbakara, ugboro one ka o shiagoro vidiyo, ugboro one ka o shiagoro content ya ka a wee sizie na onyere ya aka wee na-earn money. Nothing nwere ebe isi wee be of help inyere ya aka ma mgbe ọ na-ebiri ma even at now. Ihe pụtaziri ịbịa blackmail ya. So one thing ọ ya bata Flavor ji wee tie egwu na akụnụba success na-ebute ilo, success bring enmity. So come on the show, mmadụ niile will not like you. Onwe onye nwere ike ọkpọ gị asị because of na ebu nwa onye dị etu a ọ dị possible. So ya na-achọ ịkụwara gị bụ na nke mbugoro mara ya na mmadụ niile ama afụ gị n'anya so that when some people hate you mara na ọdịna ma normal as long as you know na this gross material everybody will not like you. Ka bụ mana advice nweziri for blackmailers ma ndị na-eme revenge. Ọ bụrụ na mmadụ nwere ka mmadụ step on toes mejọọ gị ịbụ na ọbọ dịrị Chukwu. Yes, ịta ka o si dịkwu na Bible. Ya bụ na ọbọ dịrị Chukwu maka na ị nwere ike iji ịkpọfe agbọfe. Yes, ọ bụrụ na esi mmadụ mejọọ gị asịrọ m onye iwe na-ewe ife iro na mmadụ mejọrọ gị ga-ewe n'iwe. No, kama iwe gị dị control. Ọ bụrụ na ife na mmadụ mejọrọ gị, ọ bụrụ na ife ilo na mmadụ mejọrọ gị for any reason, yes, because na ngere ihe asị nwatakịrị etie nwatakịrị ihe si anya ebe n'akwa. Yes, so ọ bụrụ na ife ilo na onwe gị na mmadụ mejọrọ gị, ihe ị ga-emewu ga-akọsalụ mmụọ. Ịmarụ mmụọ ahụ ibelivuru na ya
ga-akọsara ya si ya na ihe na-etu a mmadụ mere gị. I state your own part of the story. Gwazie ya tụlee na ihe chọrọ bụ justice. And remember, justice bụ two-edged sword. Mgbe ahụ esi ya tụlee, then inye gị power to make use of two-edged sword. Ọnya ka ọ dịziri inyere ya bụ okwu maka onwe enwe ike inerechi onwe ma aka ya good. Ọnya ka ọ dịziri inene ma ihe anyị kwuru ọ na-arị gị, o ziri gị ma ọ bụ na o ziri ọrụ gị. Now, ọ bụrụ na o ziri ọrụ gị, whatever you wish for, the other person will come back to you. Ọgwa na o ziri gị, then ihe onye a metara, mmụọ ga-ejizi aka ya kwụọ ya ụgwọ dịka ọrụ ya si dị. Onye mata Bible ji sị gị, don't judge. Maka na ịbụrụ mmụọ, ịbụrụ Chukwu, na uche nke gị na onye n'onwe ya akwụkwọ pasị ya. Then mmụọ wee sị gaa gọ na ọgwụ. Mmadụ mejọọ gị, ọ bụrụ na iwe onye ọdara, mmadụ mejọọ gị, ihe ga-eme je kọsara mmụọ ikwere na ya, gwa ya na demand for justice, na ihe menụ na ihe menụ, mara eziokwu niile egwu ya. Yes, ọ bụrụ na okporo gị odidi, ị ka ibi ntụ ya na-arụsị, nwere problem. Iru ịkọsara mmụọ, iru ebe ahụ ịgwa mmụọ eziokwu, maka na mmụọ ị ga-agwa ahụ two-edged sword. Ịma ọ na-etugoro mmadụ na arụsị nwere ka o jegide ihe oje azụ, ịmara ọ bụrụ na o jepụ fụ na ihe kwuru abụrụ eziokwu, ị bounce back for you. You flow back, the anger will flow back to you, the originator. Ọ bụrụ chi ọbụla ịma ị na-efe, adọrọ m against onye ọbụla ife ihe ọbụla ọ chọrọ ife. Yes, mana nke ọbụla ị na-efe, jee kọsara ya iji na aka gị wee bụ ọbụ. Maka na ịbụ ọbụ, ị ga-ajụ ọjọọ as a blind man, because ị dị afụ the other side, ị dị afụ the spiritual behind any man attitude. Ị ga-afụ so physical, so dị afọ ime abụ a good judge. Ị ga-anọ ka a blind man akpọpụtara efi si ya emetụ efi aka ka ọ kọwaa ihe efi iwu onye efi bụ. Onye emetụ efi aka metụ ya n'isi, metụ the horns, ọ pụta ọ ya sị na ihe a na-akpọkọ n'efi nwere mpi na abụ. Mana nkọwa ọ kọwara abụrụ na ọnya na odifine ga-efi, mana etu ngwọta o nwedebere. So a blind person cannot be able to see well. Etu a ka ọ dị spiritually you are blind. All physical eyes ka inwe, mana ị na-afụ ihe na-eme na mmụọ. So mgbe ụfọdụ enwere ike onye ahụ ị na-efiru na o mejọrọ, nwere ike ọ bụrụ onye kama wetara. Ị ghọtara ya? Ka esi na ya wee kụziere gị ihe, ị nwere idea. Yes, Nemesis nwere ike ịkpọta mmadụ ka onye a chastise ya gị, ka ị wee si n'ụzọ dị etu a wee pee ọpụ ya kama. Ị nwere idea. Onye agbata anyị si gị i present ya whatever ọ bụla ifiru na mmadụ mejọrọ gị to mmụọ. Ọ mmụọ ga-agbazi onye dị etu a mmejọ ihe na-ekwu o mejọrọ gị, ọ mmụọ sitere ya ka esi na ya wee chastise ya gị ka ị wee mụta ihe, ka ọ bụ nke o mere out of personal wickedness mmụọ esendịrị ya. Then ọ bụrụ na mmụọ esendịrị ya, ị mara aga-apịwa ya nwa asụ. Mana mgbe ọ nwere ịbazi na-aja ọjị ya, na-asị na ọ ya anwụ, na blackmail ya, na-eme ihe nke a, na-eme ihe nke a, ị na-abụ ya ọnụ onye mmụọ abụrụ ọnụ. Nwere ike ọnwụ na mmụọ ji na aka ya wee ka o tichie gị lesin, ị na-abụ ya ọnụ. Onye gwara gị kọsụ onye Chukwu akọsụ. By then ị kọsụrụ eto bụ mara nga back to you, because God did not cause the person. E zitere onye a ka ọ bụrụ an instrument to chastise you, ka ị wee bụrụ ịdị better. So onye batara eji Chukwu sisi gaa abọ na ọbọ gwa kọsara mmụọ ka mmụọ bụ ọbụ, maka na mmụọ nwe onye na-afụ na ife na-afụ na nzuzo. Mara the reason behind that particular thing na-aja ọchị mmadụ, maka onye nene onwe ya akwụkwọ ọ pas ya. Gọọmenti kwuru sị don't engage in jungle justice. Jungle justice will revenge mmadụ na-eme n'onwe eneghị anya na emejọrọ ya, mmadụ mejọrọ ya, o were mma ma gbuo onye anwa. Ihe a bụ jungle justice. You are not permitted to do that. Even in this gross material, government laws does not permit you to do so. Ọ bụrụ na mmadụ mejọọ gị, don't take law into your hands, because whenever you take law into your hand, you go to jail. So ihe gọọmenti gwara gị mee, agwago gị the spiritual angle. Spiritual angle gwara gị mmadụ mejọọ gị, gaa bọ na ọbọ, na ịbụ ọbọ dị n'aka ya bụ Chukwu. Gọọmenti wụ mmadụ wee sịkwa gị don't take jungle justice, don't fight with your physical strength. Na-enwere law. So ọ bụrụ na mmadụ mejọọ gị,
jee approach law then ka law wee judge ya maka na onye nene onwe ya akwụkwọ pass ya ka judge wee nuke nene whether ma ọgụ maka ikpe mmadụ ka onye maka ikpe mmadụ and onye law gburu ma ọ bụ onye mmụọ gburu ọbara ya dịrọ n'aka gị maka na ọ bụrụ ọgụ wagburie ihe cry for vengeance. Example, mmadụ mejọ gị je tụọ ya na arụsị arụsị gbuo onye ọbụla ọgụ wagburu maka na arụsị follow normal due process in the spiritual realm. Amaghị ikpe ma mmụọ be nna ya ma mmụọ bịara abịa decide ya yes not the guilty as charged therefore no deserve n'ọnwụ ọbụla ọgụnwa maka na imero jungle justice ifolo normal process. Mana mgbe iji gwọ ọgwụ poison onye anwa ma ọ cast spell on onye anwa itake go law into your hand ihe imero jungle justice onye bata anyị ise ga-agwọ n'ọgwụ ị na-ege ntị maka na ifoloro and ịgwọ ọgwụ gbuo mmadụ direct aka gị asọ you go with blood because ọgwụ waji aka gị with your strength wee meditate. Yes, mana ọ bụrụ na ị hapụrụ ya ka ụmụ mmụọ bee ya ikpe etu arụsị ezigbo arụsị si alụ ọrụ ọbụla ịtụọ mmadụ na arụsị ọ ga-engeji mmụọ nwa onye anwa onye ọbụla nwere mmụọ nwe ngeji ma mmụọ be nna ya ma mmụọ ikwu nne ya gwa ya na ihe nwa ha mere ma mmụọ ikwu nne ya ma mmụọ bịara abịa ịnụ ga-eso agree ọ na nwa anyị emetara ya dị afọ no deserve ka adọ ya aka na ntị ma ọ bụ no deserve n'ọnwụ ifere ya n'aka ga-adịrị ya etu a ka ọ dịkwa na gọọmenti ife ịrụ na mmadụ mejọrọ gwa gọọmenti gọọmenti ka ọ dịziri ịma ya okenye na onye a mejọrọ ebechi ikpe onye ikpe mana ofesi the consequence. So gịnị ka m na-ekwu maka ya akọwagoro gị the spiritual angle why you should avoid taking revenge. Yes, ọgwụ ndị nọ na prison today because na ha chọrọ ka ha take revenge na mmejọ emejọrọ ha ha felụọ enwude ha. Today they are serving their jail terms for attempted murder. Ị nwere idea ị nwere ike ịnọ n'ebe ị nọdụ ka ị blackmail onye ahụ ma ọ ka gị gbuo onye ahụ na ị ga-ana free ịma ọnụ ofu ụbọchị one day ma ọka igogo market n'ogo return then ịtaba ahụhụ na-ekuzi ngaramara mgbe ahụ esi na-ekwensu ọ bụrụ ekwensu na-eme gị taata ị na-anụ olu agbochi n'obi gị ma gị nwa bụ onye na-blackmail mmadụ ma ọ bụ onye na-aplan igbu mmadụ ma ọ bụ onye na-aplan revenge ma gị nwa ma onye ọrụ igoro ego ma ọ bụ onye ọbụla onye si ya meere gị na ihe nwee ike ịpụta ihe na ya ihe niile ahụ niile bụ murderers. So gịnị ka m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụ never you engage ma ọ bụ na mmadụ bịakwutere gị sị gị gị nyere ya aka ka a blackmail onye a because of man no man ma ọ bụ because of ego then two of you are guilty as charged. ịghọtara ya ihe m ji ekwu ya bụ na ọ ka mma na iwepụrụ aka n'ihe ọbụla because ụzọ ihe niile abụ ihe mmadụ ji asọghịrị aka ya ịsọghịrịzie aka ha nwa ị na-achụ àjà ọma na-aga ị na-arụ ọrụ mmụọ ga ọma na-aga ị nwere ike engage ya spiritualist ọrụchalụ gị ọrụ ma ya gara ị nwere ike ị na-ebule enwe ya spiritualist mana ọ because of your ways are evil. ịmụrụ na o ji mmadụ na ji onwe oge ọbụla ihe ị ga na-eche n'obi gị wụ ka ị ga-esi megide mmadụ ka ị ga-esi megide mmadụ, you can never be successful. Yes, maka na iji mmadụ na the secret of success is this: always wish kedu ihe m ga-eme ka ọ dịrị mmadụ na mma, ka ọ dịrị ndị mmadụ na mma, ka m bụrụ a problem solver. Ọnya ya enye success. There is no two ways about it. Ị ga-eburiri obi, let me offer this service, let me do this for the benefit of others. Then in return, you will want a reward of good. That's your good intention. Yes. About the founder of Blue App, according to the story. Now initially, all they created Blue App, or created a go and wego. Man, no the act of career game, or bring joy to friends, yeah, and this schoolmates, yeah, many of them in college. Obi do this app for community communication. How we can interact with themselves for the sake of friends to know friends and for the sake of fun. All you will be create on Facebook. So till a friend of his will be my friend and I he designed for a global. You know that? Now reward against the appetite. We make global. Ego
You got that? So, but the primary intention was better society, better communication among friends. If the intention. So whatever you are doing in life must be, let me serve, let me be of better attitude to one another. In return, you will get goodies as a reward. Managing aka gị sị ka ije entangle onwe gị by sị ka ị take revenge. Amagoro nga atụmara ụma na gọọmenti, mara ụma salụ na spirituality na Bible iji. Why you should not do revenge? Because no Chukwu uwe onye na-akwụ ụgwọ, Chukwu uwe onye na-agba ụgwọ. Mana mgbe ọbụla ị ga-eji onwe gị na revenge na-egi na destruction. Maka na ị nwere ike, nobody is prone to violence. Gatara ya? Onwe ọgwa na onye ya asị na ike violence dị ya n'aka. Ịma. Maka na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie. Ị nwere ike na-asị na ihe mana ịmago na ike dị na-akpọ obu, ihe a na-akpọ obu ji egbu agwọ. Obu a na-agba agwọ bụ nnụnụ. Yes, mana ọ na-egbu agwọ no matter how strong the snake is. Ihe ọ na-eme ike dị na-akpọ obu ga-atụ buru agwọ, o buru ya rie elu. O buru ya elu agwọ anaghị struggle onwe ya, hapụ ya. Ọ na-ada n'ala, ọdụgba agwọ a na-eme ka ọ na-ada n'ala, obu a na-esie. Ọ dara na gbaị, Ogbuefi dịkwa ya again. Burukwa efinigwe elu, ọ hapụkwa ya n'elu agwa. Osokwu ya, ọ na-akụwa na etu awa, opikwu ya again. Ihe aga obu ya emegide ya ọnwụ. Iman na ike. Naturally, agwọ kwesịrị ka o gbuo ọgwụ, bụ eziokwu, mana ogbu nwere titis nke ya. So maka na mgbe ịma nke a ịmara nke ọzọ. Ka ịma egwu mmiri ịma egwu ọkụ. Ka ịma egwu mmiri ịma egwu ọkụ. So therefore, esi na ka imegide mmadụ maka na ike dị gị n'aka na ị nwere ike imegide mmadụ. Mara na onye na-akwụ ụgwọ niile ụgwọ ọrụ si wee dị n'aka ụgwọ. Yes, mmadụ mejọọ gị gwa ụmụ mmụọ ha jiri aka abụọ ọrụ ọgụ ije na for physical combat maka na ọ bụrụ smart move. Kama were mmụọ lụgo onye anwa, onye ahụ mejọọ gị jee kọsara ụmụ mmụọ ka mmụọ jiri aka ya n'ụwa. O nwere ike mee adị na too fast maka na ụmụ mmụọ na-efolo normal process. The way our laws, if you approach law, it will maybe that day. You know ya? Aga na-eme bịa today, bịa tomorrow, a na-ekpe ya ọ na-aga, mana eventually justice must be done. Etu aka nke mmụọ dị, nke mmụọ ga-enwekwa maka na mmụọ eji ekọsalụ ga-ene anya na the case mara nke bụ eziokwu. Then reach out to mmụọ nwe onye ahụ. Finally, before they joint hand and kill the person. So ọ na-etake oge. So ihe na-achọ ịkọwalụ gị bụ ịsịkwana ka ị bọọ ọbụ ma ọ ka ị bụrụ a party to it. Ka nkwụsị ebe a ma ọ bụ nye mmadụ ndụmọdụ onye abụọ ọbụ. Always be a peacemaker. Ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send a message na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ọ dịgo echi niile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe na asị na ọmaka ya emere ụlọ na asị na akaka ya mụ na jija ya mụ na na-agwakwa ụlọ na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị ụlọ. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.